eziokwu nọ ya fada. Ndewo fada, ndewo. Ndị na-abata na-esonye anyị ndewonu. Uche Kọnụ, Maazị Fidelis Ume, ana m ahụ unu, ndewokwanụ. Biko unu na-abata ebe a. Ihe anyị ji isiokwu anyị kpụ n'ọnụ bụ isiokwu gbasara ọjị. Onye mụ na ya n'ebe a bụ Reverend Father Christopher Chetuya Aduncheso, onye so n'otu n'ime ndị mara ihe gbasara omenala Igbo, ọdịnala Igbo, iwu ala, dịka ọ kọwara anyị, marakwuo ihe gbasara ofufe nro ka esi ekpere Chukwu, dịka anyị niile maara na ndị Igbo bụ ndị na-efe Chukwu. Fada, nwanne anyị nwanyị Dr. Echebima na-asị na fada kwutere nke ahụ. Biko unu kọpụrụ unu fada ka ọwụ na nke anyị nụrụ okwuru na o kwutere ya, ka anyị kụrụ ya n'aka. Unu na-emetụrụ anyị aka na akara ịhụnanya, enweghị ihe ọ na-ewe karịa ị na-emetụ aka n'ihu ekwentị gị, inwekwa onyinye amara nke ndị oyibo na-akpọ gift, unu wee nyekwa anyị. Mana inwekwa ajụjụ, biko n'ụzọ mgbe ọbụla ajụjụ gị batara gị n'isi, mee ka anyị mara, dee ajụjụ gị ebe ahụ. Dịka ihe fada akọwagoro anyị na nkeji ole na ole a anyị nọ ebe a, wee na-akọwa na ndị Igbo, ndewo usekwu food, ndewo maka onyinye nke ahụ. Ndị Igbo na-akọwa na anaghị agọ, fada na-akọwara anyị na anaghị agọ ọjị sitere na mba ọzọ n'ala Igbo. Ọ bụ ihe anyị nwere ike ịkpọ imerụ ala ma ọ bụ imejọ ihe, ya bụ na Igbo sọ ya nsọ. Fada wee na-agwa anyị na ọjị Igbo nke a na-eji eme omenala ga-abụrịrị ọjị gbara karịa abụọ, nke gbara atọ, nke a ga-asị na ihe ọ pụtara bụ isi akwụkwọ ite eji esi nri n'ọkụ. Fada ga-arụtụrụ anyị aka ọjị ndị a mpụtara ihe ha pụtara n'ala Igbo, dịka na ajụjụ nke m gaje ịjụ fada ugbu a. Fada, ọ bụrụ na ọjị gbaa atọ maọbụ gbaa anọ maọbụ gbaa asaa, eweta ya ịgọ ya na ememme a na-eme n'ala Igbo, ihe ọjị gbara o nwere ka o si eme ka emegharịa ihe a chọrọ ime? Ọ na-emetụta ememme a bịara n'ime ya, dịka a ga-asị na a bịara ịlụ nwaanyị weta ọjị gbara atọ, o nwere ihe a ga-asị na ihe a ka ọ pụtara? O nwere ike ime ka a sị gịnị ma eji weta ọjị gbara atọ karịa nke gbara asaa maọbụ nke gbara anọ? Ị nwere ike ịkọwatụrụ anyị ọnụọgụgụ ole ọjị gbara na ihe enwere ike iji sị na nke a bụ maka oriri na ọṅụṅụ, nke a bụ maka ite eji esi dịka ekwu, dịka ndị ụlọ anyị na-akpọ ya, den nke a pụtara ozuzu oke. Biko fada tinyekwa ọnụ na ndewo. Ọjị nwere ife ọ na-agwa ọgbakọ. O nwere ife ọjị na-agwa ọgbakọ ji ya bụ ọjị na-awụ ya. Ọ bụrụ na agọcha ọjị wee waa anya ọgba ịtọ, a na-aṅụrịrị ya ọṅụ maka o gosi na ife ahụ esikwulugo. Ite eji okwute na-atọ wee budo, enwere ebe ọ ga-esizi gaa ada. Ya bụ na ọ pụtara na ndị ana na Chineke akwụghago ife anwa na ọma ndazi ada. Ọ bụrụ na nwaanyị ka a na-anụ, a ya asị na aka Chukwu adịghị. Ije na nke gbara ịnọ. Nke gbara ịnọ bụ nke sele na o nweghị ife agụpụ n'ala Igbo, na izu na-anọdụ n'ala Igbo mere na ife anyị mere ezugo oke. O nwere ife gbalị mpeni ya, o nwere ife achọrọ achọ, emezugo ife a ga-eme. Then nke na ịgbalị ịsaa bụ nke na-asị onye ọbụla sachaa iko ka aṅụba mmanya ribe nri na oriri adago. Ọnya kpatara na a na-eje gbuo ọkụkọ, ọ bụ wepụta ji wee mee kedafia, esie ji awị.
onye ọbụla esolu wee riwe ibe maka ọjị anwa wetazili ife anwa a na-eri ya bụ na ọjị nwere ife ọ na-agwa ọgbakọ anọ na ya wee waa anya. Ọ bụrụ kịta na ịbịa n'ife dụka na-abịatala ọ bụrụ na ọ gbara 5 ma ọ bụ 6 ebe a na-anụ nwaanyị a na-agụnye n'ọmụmụ agụnye n'ọmụmụ ife ọjị na-erute na ezinụlọ ọnụnwa ga-amụ ọmụmụ baa ụba. Nke ọbụla awala na-enwere ife ọ na-agwa ndị anwa gbakọrọ ọnụ wee waa anya. Thank you for the gift. Fada ịrụtụziri aka 5 na 6 ya bụ na 5 na 6 na-egosi ọmụmụ. Ọ na-egosi ụba ya bụ ọmụmụ. Okay, ma ọ bụ ọbara. Okay. Ụbala, yes. Biko unu ma na onye ọka ka mbụ nke m solo na-aghọtara unu akpọ m nkọwa anya ọfụma. Anyị na-aghọta ihe niile ị na-ekwu fada. Ndewo, gaa n'ihu. Ya bụ na n'ime omenala Igbo mgbe ọbụla na-eme emume fada na-akọwa ihe ọ na-akọwa bụ na ọjị Igbo ga-agbarịrị 3, 4, 5, 6 maọbụ 7. Ajụjụ nke ọzọ wee bụrụ fada enwere ọnọdụ mgbe enwere ike ịhụ ọjị Igbo ya ọgba karịa 7? Ọ bụrụ na ọgba karịa 7 o nwere ihe ọ pụtara? O nwere ike ịgba karịa 7 mana fancha bazili na ọbalị na ụba. O nwere ike ịkarị 7 kama na ife a na-agụnyezie bụ na ife bala ụba. Nke na-adụ na nsọ bụ ịbụa, nke gbara ịbụa. Ọ gafere ene na ịbụa ife ọbụla ọjị wetazili ewerie. And ọ bụrụ na ị na-anya n'onye anwa wala ọjị ọwa anya onwe ka o si eme ọgha anya agha ọwụ ọnya n'afele ife ọ na-agwụrụ ya ebe anwa bụ ka ọjị nwere ife ọ ga-ekwu. Ọma nchọ ka ọjị niile kpudo iru n'ala, ọ chọrọ ka ọjị chee iru n'elu. Ọjị ọwụ ọnya ọ bụrụ na ọjị niile anwa eche iru n'elu mkpu ga-afụ ya n'ọnụ because na iru anwa o cheli n'elu bụ na a na-anabata gị ife o mere. Mana ọ pụtarakwa na onwe nke cheli iru n'ala agbasa kama na o nwere nke na-atọkarị ibie. Ife niile anwa bụ o nwere nke karịrị ibie n'ime fancha kama na etu o si akpanite obi ndị be anyị ma ọ bụrụ na awa anya ọ na-eweta ife nkarị ife ụka ya bụ na ọjị nke nakwa ife o meela anyị na ọjị nke nekwa ife o meela anyị eweli wee nwee ife aṅụrị eji wee taa anya bụ ọjị. Ndewo fada dịka ikpo okwu gị n'ọnụ nwanne anyị nwaanyị ọkammụta Echebima nwere ihe ọ chọrọ itinye n'ihe i kwuru. Nwanne anyị nwaanyị ndewo, gaa n'ihu. Ndewonu. Fada ekụga n'ọnkwa n'ihu akpụkpọ ihe gbasara ọjị a na-ama ya anaghị amatacha ya amatacha. Ihe niile i kwuru bụ eziokwu dịka m kwuru na mgbe i kwuru maka mmanya ọjị bịara ebe alụga nwaanyị n'ala bekee ebe ọ bụ na azị nkụ dị na mba na-eghere ha nri. Ọjị gara ala bekee ọ wụzi nkụ dị na mba for us. So onye ọbụla ọ sọrọ ya even nwaanyị nwere ike fụta bịa gọọ dị ọjị n'ala bekee it doesn't matter, it doesn't answer ha Igbo ka ọ chọ ọsịkọdị ya wuru onye Igbo. That is it. Then ihe ọjị a na ọjị gbara 3, 4, 5 na 6 na 7 ikwutechakwara ya. Then ọjị nke na-anwekwanụ ka ọ gbara nwa ọjị na-agba ọkpụrụkpụ. O nwere mpaghara ala Igbo ndị ka anyị ọjị efu ya a na-akpọ ọjị efu and eji agwọ ọgwụ dị ike a na-akpọ ọjị efu ọjị dike. Ọjị ọbụla gbara otu ahụ ọ dị ka akwa ọkụkọ nwe ihe nụ ya dibịa gwọwara gị ọgwọ sị ịchọọ ka ha ere gaa weta akwa efu ma ọjị efu. Ọ na-arakwa n'ahụ ahụ ụdị ọjị ndị a n'ime ahịa ọ na-ara ezigbo ahụ. Ọ bụrụ na ị bịala anya sị na ọjị ị chọrọ ịtanụ
a kwesịrị iwe ya. O nwere mgbe ụfọdụ fada biko m sikwa na ntụnye m were jụkwa ajụjụ. Mgbe ụfọdụ mmadụ chọrọ ịta ọjị asị na ọ ga-achọ nwoke ga-awarị ahụ. Nwoke ga-agbawa dị ọjị as far as onye Igbo ma nwoke anọghị dị ya, nwaanyị were ọjị na-ata. Mana ajụkwana sị ndị obodo ndị saịdị anyị akpọrọ Isochi amarala m ebe ahụ very well, ma ahụ ha ọjị anaghị ata abacha, iwu a ha na-agwọ anaghị ata na ọjị a na-ata ụmụ yes, ma ọjị ga-anọrịrị ya. Nwa m na ya nọ na-elekọta my family now, ọ onye Isochi. Mgbe ọbụla ọ gara ezu abacha na ahịa ọ ga-azụtarịrị ọjị. Mgbe ọ bịara ọhụrụ m ka n'ebe ahụ ya bịa ya were ọjị achịrị n'aka ya tabiri ya kubiri otu ngaji ha ya tabiri ọjị. M sị what are you doing? That's what ha si eme. Sa awa ya wa sị wa gị na otu ha si, mana ahụrụ m ya ọ dị culture. So ndị ka ugbu a ma nwoke ma nwaanyị ụdị ihe dị ka awara ọjị awa ha ọjị, ndị ahụ ugbu a ele otu a ga-esi ha ọkwa ndị Igbo anyị ele ọnọdụ a ga-edowe ụdị ndị dị otu ahụ. Ndewo ka mmụta. Ife nna chọọ ka m kọwala ya bụ ịbanyego n'akụkụ nke omenala, maka anyị aka eluchere ebe anwa. Ọ bụrụ sọ m nsị unu jidie ka m gbatuo ọjị nkọwacha anya ajụjụ niile abịakọtazie ọnụ. Then mana mma azagodịghị nke a ikwulu kịta. Nke a bụ ife na-eme n'Isuochi. Isuochi bụ mba ka ọ bụ. So ọ banyere n'omenala befa. O nwere ike ịdị iche n'ife ndị Ogbunka agbata obuva. Abụbụ m parish priest ndị Ogbunka, nyawa ama m Isuochi ọfụma. Ya bụ ife anwa fa na-eme eweta atabili ọ bali n'omenala ndị befa. Ọ bụrụ na ị gafee nye banye Ọkigwe banye Isukwu Atọ, ịfụ na ọ bụ akụ inu ka fa ji atakọ nkefa. So anyị ka ga-eje n'akụkụ nke anwa ma ọ bụrụ na emechie. Ịbịa na nke bịala obodo oyibo ebe nwaanyị nwere ike iweta ọjị. Nwaanyị agụụ ọjị na-agụ nwere ike ọ bụrụ na ogote nya bụ ọjị o nefuo anya n'akụkụ ka onye jere inyu mamịrị ọwalụ nwa onwe ya ọjị taa, mana ọma ngụ ya agọ. Ọ bụrụ alụ na ọgọrị ya agọ onye go nsọpụrụ ahụ enwere n'ebe ọjị dị. O nwere ebe m derie n'akwụkwọ m mgbe ndụ obele, mama m zụrụ afịa ọjị. Mama m ga-abịala nzukọ na ezinụlọ nke anyị. O nwere nwoke okenye nụ ya nị. Mụ nwa bụ nwatakịrị nọlụ na-agbagharị ebe 5 years nọ na nna elota ife me na nwata. Ụmụ nwaanyị gbakọzia jejeje weta ọjị. Wee dupụte mụ nwa obele nwa wee sị m jee bute afele ọjị nụnwa njeje butie. Ọnya bụ na nwoke sụlụ ọjị na ọ bụrụ nwaanyị na nwoke echela ọjị. Mụ nwa mara ife m na-eme m wee jegide lute n'ebe anwa. Nwaanyị ọzọ nne nwaanyị wee jide m n'aka nni jide m n'aka ekpe wee wele ọjị anwa pịwa anya. A wee kụwa aka kenebe m na m ụwala ọjị. Mụ bụ nwata amamife m mere amarọ m, mana ifugo na ndị inu wee wegolu nsọpụrụ dịla ọjị wee kpọọ nwa obele nwa anị. Nwa obele nwa nọ n'etiti fa mịa bụ nwa nwoke wee wa anya bụ ọjị. Mgbe unu ga-agụ akwụkwọ m unu ga-afụ etinyeche m ife ndị anwa iji wee kọwa ife olo. Mana nwaanyị bịazili n'ebe a jee gọwa ọjị ọ dagonu mmiri anarakwa m asị nya adọli ya njọ, kama na ọ bụ onye ụdị ndosele na Igbo gbakwa ọkụ. Nke m na-asị unu emezi n'ụdị ife anwa. Ọ dị ka ndụ na-ata ịma na ndị ụmụ nwaanyị bịatalị n'ebe a wee were iwe wee je na-ata eke ọkụkọ. Ọ bụrụ ọsọ ọjị eke ọkụkọ ịma na nwaanyị adịghị atani ya n'ụlọ, mana ọdọnụ n'afịa n'ebe a onye jee na Walmart o buru ngwugwu o lute orunye n'ite sie nye wee tarịa. Kedu ibe nwoke ga-eme ya? Onye tala eke ọkụkọ n'obodo oyibo bụ anụ ka ọ tala, ọ dara iwu. Mana ọ naluo n'ụlọ enyi ya ọkụkọ ya jiri sie ofe achọ ọnya bụ eke ọkụkọ achọ, nwaanyị ahụ akwala anyị ya naba. Ndewo maka mmụta Echebima.
ana m etinyekwa ọnụ na ihe gbasara nke ndị isi ochi ahụ ikwukwa na ọ bụrụ na ha anaghị agọdị ọjị, ọ bụrụ na nwata ga-azụta ọjị n'ahịa wee taa ya na abacha, ya bụrụ na ọ gọghị ya agọ, echeghị m na o nwere iwu ha dara. Mana dịka fada kwuru, obi ga-atọ anyị ụtọ mgbe anyị ga-abanye na ihe gbasara omenala dịka ndị si eme ya na nke ha. Enwere ajụjụ ọzọ nke nwanne anyị nwaanyị Dugodu na-ajụ fada. Ọ sị na o nwere onye gwara ya sị na ọ bụrụ na ọjị gbaa ya ise mgbe a na-eme alụmdi na nwunye, na a na-akọwa na ọjị ahụ na-egosipụta na alụmdi ahụ agaghị atọ ụtọ, na ọ ga-ebute esemokwu. Wee na-ajụ sị nke a ọ bụ eziokwu? Ọzọkwa, ike anwa bụ ife banyele na omenala. Ọ bụrụ etu omenala dị na be ndị a ka ọ dị na be ndị nke ọzọ. Ife m na-agba mbọ ya bụ nkọwapụta ya. Ejijere m isi na omenala ndị dị njọ maọbụ omenala ndị nke ọzọ dị mma. Ọ bụrụ ife m chọrọ ịbanye n'ime maka onwere ndụ njelijene n'anya mala etufa si wele mala ife kpatalụfa ji eme. Mana ife m na-akọwa bụ nke anwa obodo dị etu n'ụwa sịrị na ọgba ise na ọ dịrọ mma. Ije ekwe n'akụkụ nke Igbo ndị ọzọ enyeghị sịghị na nke nụnwa malụ mma maka na ebe a mụrụ ụmụ na-ese ozuzu oke abataghị na nwoke na nwaanyị balị n'ime ya. Na sọsọ ndị anwa ga-ama ife kpatalụ vaji wee gaa sị na ise abụrụ ya. Mana ọ bụ na agọcha ọjị asị ise, ekpechi ekpere asị ise. Ọ bụrụ na ise adara ụda n'ala Igbo, kedu ife unu ji weli na-ekwenegele ndị mmụọ egwu? Eziokwu ka bụ ezigbote okwu ikwutere ebe a fada, na ihe gbasara ise nke mụnwa na-echepụtabeghị n'uche m kamgbe m na-anụ ise ya dịrị na mma fada. Onye jụrụ ajụjụ ọ dịka o nwere ojuju afọ, ọ sị gị daalụ. Achọrọ m ka anyị laghachite azụ dịka nwanne anyị nwaanyị ọkammụta Echebimaka nọnyere anyị ebe a. Biko mgbe ọbụla ị nwekwara ihe ị ga-etinye gị wee tụnye, n'ihi na amaara m ihe pụrụ ime na ihe gbasara amamihe nọ na omenala na ọdịnala Igbo. Fada, mgbe ị na-ebido, o nwere ihe ibidoro ikwu mgbe kpọghachite gị azụ na ihe gbasara ọjị na ole ọ gbara. Ibidoro ịjụ ajụjụ nke ị na-ajụ sị kedu ihe butere na ndị Igbo na ọjị. Ana m achọ ịjụzi gị ajụjụ a ugbu a n'ihi na ọtụtụ ụmụazị anyị amụrụ taa, karịchasị ndị anyị na-amụ n'obodo oyibo na ala bekee, nwere ike ha agaghị aghọta, ruokwa na ọtụtụ ndị okenye dịkwa ka ndị ha anọọla afọ abụọ n'ụwa dịzikwa ka ha aghọta ihe gbasara ndị Igbo na ọjị. Kedu ihe butere ndị Igbo na ọjị? Fada, ndewo. Igbo na ọjị bụ ife omimi nke ọnatalichi. Ọjị afọ akpọrọ ọjị ndị Igbo abụrọ ndị Igbo kọrọ ya na ana anwa o wee pụwe. Ya bụ ọjị pụrụ na ya bụ ana, Igbo wee banye. Ya bụ Igbo fụrụ ọjị fụ Igbo. Ijezie n'ebe afọ ọjị fụrụ Igbo, ndị Igbo wee bịa na-enebezi anya n'ime fabido na-afụ onwe fa. Ọjị edoka enyo miro. Onye Igbo ga-agba ọkwụrụ n'iru ya bụ ọjị, ibido na-afụ onwe gị, na-afụ ndị, na-afụ ndube unu, ezinụlọ unu, ị ga na-afụ ya n'ime ya bụ ọjị. Mana ọ ga-ewe nghọta pụrụ iche gụ na onwe gị ịma ife ọjị na-agwa gị. Ịbịa n'akụkụ nke na mmadụ bụ oke na nwunye fụlụ onwe fa n'akụkụ mpaghara ebe Igbo bi kịta. N'akụkụ mpaghara ebe ahụ Igbo bi kịta ọdịnala, ya bụ ọjị bụ ife anamịtala wee nye ndị afọ. Igbo nabata ya, Igbo tinyezie nye ife omimi ya na ya na-abọghị. Ife omimi anwa bụ ya bụ ife mere ọjị ka ọ gbaa iche na mkpụrụ osisi niile gbala ana Igbo okirikiri. Kedu ife bụ ya bụ ife omimi
ife omimi anwa bụ iweta mkpụrụ ọjị. Ebidogo m kịta, abanyego m n'ime ọjị kịta. Ọ bụrụ na iweta mkpụrụ ọjị izizi, ana m agwakwa onye ọbụla ga-emenwu nke anya ji eme na nke anwa ka kwụ akwụ kịta. Ijego ọjị na nkata, mụ bụ Fada Adụ Nchezo na-akọwalị na iwapụ ọjị, iwebute nkata ọjị wee waa afa ncha niile wụsị ya n'ala. O nwere ibe ọjị na-abọ dịka nwanne ya. O nwere ibe ọjị na-abọ bụ ofu. Ịma mfụ ya. Ibe ọjị dụ ka akala aka. Nke ọbụla dị ile onwe ya. Onye ga-eje gaa chọọ ife m na-ekwu kịta anya jee chọọ emesie esizie m ozi. Chetalụ m mkpụrụ ọjị na-abọ bụ ofu. Ibe ọjị na-abọ bụ ofu. Then ije na mkpụrụ ọjị anwa, iwe anya, mana tupu iwe anya, ine anya n'azụ ya anwa. Ọ bụrụ na inecha anya n'azụ ya, iwee we anya, ị ga-afụ na imenya bụ ọjị kwọrọ akwọ karịa azụ ya. Amara m onwere onye n'ime unu na-echeta nke a. Ime ọjị na-akwọ akwọ karịa azụ ya. Ọ na-akwọ mụrụmụrụ kwa ya karịa azụ ya. Ajụọ m ndị okenye ndị be anyị sifa, ọjị nụnwa unu na-achọlụ mma, gịnị jikọrọ ibe ọjị na nwanne ya n'ime otu ọjị? Fa wee sị m na onye nke chọrọ ka ọ zaa m ya bụ ajụjụ, sị m na ọ bụ ome. M wee sị ya, ọ bụrụ na ọjị pụpụtewe ome, kedu ebe ọ na-esi were anyawa? Ọ sị na ọ bụ n'ome. Nsị a kedụkwanụ ka iji wee sị na ọ bụ ome ejikọrọ ọjị? Ọ bụrụ na ome ejikọrọ ibe ọjị na nwanne ya, ịma na ome afọ ga-ejegide luo n'ọdụdụ. Ome adịghị eje n'ọdụdụ, ọsọsọ n'isi ka ọ na-anọ. Ọ bịa bụ n'isi anwa ka ibe ọjị na-anọ were ekewa. Ya bụ na ọ bụrụ ome ejikọrọ ọjị, ibe ọjị na nwanne ya. Ndị okenye wee jụọ m, gịnị bụ ife jikọrọ ibe ọjị na nwanne ya? M wee sị ya, gee unu afụrụ etu unu si wele eme ọjị, na ọjị bụ ife ga-abụ ọpụta, ife ọ na-enye ndị Igbo. Bịa bụ ife Igbo ga-amụtakwazi n'ime ya. Ife ibe ọjị ọbụna nọ na ya bụ, o nwere nke do sabasaba, wide, ọ gbasaa agbasa. O nwere nke ọzọ ga-adụ walawala, ọ baa n'ime, o protrude inside. O nwere nke tokelili ibie n'ogo. Nke anwa tokelili ibie n'ogo, ọgwọ agwọ, o bendie down, o wee metụlukwe nwanne ya. Nwee nke ọzọ dị ka mkpụrụ aka, ịmago isi aka, ọbịa ọma podokwe na-arụ nke ọzọ. Mana fancha niile, o nwere nke ọdụfa dị adụ ka akwa. Etufa si wee dị bụ ife oyibo na-akpọ contour, ya bụ shape ya anara abụ ofu. Then kedu isi ife melu fancha ife anwa na-abụkọrọ ọnụ ka fa bụrụ otu ọjị? Ọ ife mmadụ na-afụrụ anya jikọrọ ọjị na ibie. Ife anwa afụrụ anya jikọrọ ọjị na ibie siri ike, nke na ọ bụzialụ na ọjị ka kwụsie ike, unu eje chọwa mma unu ga-eji wee gaa anyawu ya. Ife anwa siri ezigbo ike, mana mgbe mma jeli jeje nyawa anya, efu na iru ekwọrọ akwọ, ijiri anya gị ga-afụ ife ji elu. Ife afụ jikọrọ ibe ọjị na nwanne bụ abụ ife pụtara na nkụzi ofufe ndụ ka ịfụnanya, ọnya bụ ịfụnanya. Maka nke afụ tolu nnukwu ogologo, aghara ala ụmụnne ya, ọ gwọrọ agwọ wee ka anya wee metụrụ ụmụnne ya. Nke nwere ezigbo obi kere ife niile o nwere, ọnya kpatara na azụ ya dozi walawala ka ụmụnne ya jidere ya, varie buo manya taa arụ. Nke anwa dị mpọmpọ, nyanwa bụ nke pekericheni, mana ọ banyere n'ime ka o bue wee metụrụ nke ndị ọzọ. Ine anya n'ibe ọjị niile anwa, etu anwa fasi wee nọkọ, ifu na ọ bụ nke a sịrị onye nna kpumitekwuo, nke ọzọ si kpumitekwuo, nke nna si bamitekwuo, fancha niile wee jikọ ọnụ machie onwe fa.
ọnya bụ ịfụnanya mkpụrụ ọjị na-egosi. Mgbe ị bịa n'anya n'ime mkpụrụ ọjị afọ, ịwara ya, iwepụta ife a na-akpọ ibe ọjị. Nke izizi na iwe anya okenye wara ya na ga-eje tụpụgodi ya bụ ome, were ya tụpụrụ ndị mmụọ n'ilo, kafa ndị ichie na ndị mgbe gboo wee solu kelee oke n'ime. Nke bụ ọbụzi na ka ị wetazili ya bụ ọjị na-enye anya, o nwere nke ya na ibi eyiri, mana fana abụọ bụ ofu otu ọjị. Ị chọọ ife jikọlufe ọnụ ịma mfụ ya anya, mana o nwere ife jikọwe kpatala gụ na onwe gị mbọ aka gị ejire wee nyawa nwa onye. Ọ ife anwa bụ ọnatalichi ọjị na-enye ndị mmadụ. Ibe ọjị ọbụla na-anọchite anya otu onye n'ime ezinụlọ, individuals. Ibe ọjị bụ individual in the family. Ịbịazịa nke ọzọ ga-esotezie bụ na mkpụrụ ọjị anwa anara anyị sọsọ ya were abịa, ọ na-anọ n'ime ogbe pod. O luo n'ime ogbe anwa, ịfụkwazi na mgbe ọ na-etopụta o jikọrọ onwe ya ọnụ, ịma mfụ ya anya, mana mgbe oge zuru ọ ga-egosi uwe onwe ya. Ya bụ pod ogbe emeghe. Mgbe ogbe anwa meghere, ine mkpụrụ ọjị dị n'ime ogbe ọjị anya, o nwere nke ya na nwanne ya yiri. Fa dị eyi onwe fa, nke ọbụla n'ọla onwe ya, mana nke ọbụla nọmigele anọmige, nọmite anọmite. Fa dị anụ ọgụ, fa arala onwefe etufa ncha niile si wee nọlụ n'ime ya bụ ogbe. Ogbe ọjị anwa bịa bụ nke a na-asị ụmụnna, kindred or village. Unu na-aghọta ife m na-ekwu? Fada, anyị na-edetu ihe niile na-ekwu. Good. Ya bụ ọ bụrụ kindred or village, ị nachiezi azụ, ị nwee ife a na-akpọ njala, maka ị ga-afụ ya ogbe ọjị nke ogbe ọjị nke ogbe ọjị nke fancha niile akwụdata. Ife anwa akpọrọ njala ọnyanwa bụ obodo, maka na obodo ọbụla nwere ụmụnna, obodo ọbụla nwere vileji nke fa. Ọ bụrụ na ị gafee nya bụ njala, ana m akọwa ya mmụọ n'ime akwụkwọ ndeli, mana ọ bụrụ na ị gafee n'ime nya bụ njala, ọkwụnụ ma ife bụ njala. Fada, ọ dịka olu ndị dị ihe ahụ. Onwe ihe ọzọ ma ihe bụ njala, mụnwa amaghị. Njala bụ cluster of ogbe ọjị. Ogbe ọjị, anyị nwere ike ịkpọ ya ogbe ọjị. Okay, ogbe with the kindred that it signifies. Ogbe. Yes. Cluster bụzi data ogbe ọjị, ị ga-afụ ebe ọ kwụrụ pụchara na arụ osisi anwa. Oh, okay. You got again? Yes, Father. Then, ọ bụrụ na ị gafee the cluster, enwego kịta cluster anwa bụ obodo. Ọlụ, Ụmụahịa, Ọka, Ọnịsha, Mbieri, nke a ọnyanwa bụ obodo. Ọ bụrụ na ị gafezi obodo, ị nwee ife a na-akpọ ogwe. I mean, not ogwe. Anaka, ya bụ branch. Branch anwa buyeni. Branch anwa buyeni bụ ya bụ the amalgamated towns. Mba n'one ka anyị na-enwe, mba ise, mba anọ, mba itoolu, mba nke. That's amalgamated. Obodo dị iche iche jikọrọ onwe fa ọnụ. Ị gafezie the branch, ịbanye na ogwe, ya bụ nke a na-akpọ stem,
nke ọ ga-abụ ọ bụ na ị nọ n'ukwu ọjị ọkọkọba gị ije ka ọ nweghị ya ya bụ the stem. Ifu na ọ bụzi that stem bụ ya bụ ife bukotelu njala niile dị n'arụ osisi anwa. Njala bụrụ ogbe jide mkpụrụ. So nke anwa bụzi the stem bụ ya bụ ukwue. Ọnyanwa bụ ethnicity ala Igbo. Maka na ma mkpụrụ ọjị o ma ezinụlọ ya ofu onye ezinụlọ ụmụnna village obodo amalgamated obodo ife jikọrọ anyị ncha niile ọnụ bụ na anyị bụ ndị Igbo. Ọnya ụdị stem. Ị gafee that stem ife ọzọ ị ga-afụzi bụ nke afụrụ anya akwala dị n'ime ana, mana ọ bụ akwala anwa ji ndụ osisi anwa. Ọnya na-enye ya nri, ya na-enye ya mmiri, ya na-eme ka ọ mịa mkpụrụ. Ebe anwa ka chi kele okike nọ wee bata. Ya bụ na ọ bụrụ na ị wetazie ukwu ọjị, ibute ọjị n'ukwu, ọjị nwere ife ọ na-agwa ana Igbo. Chukwu nke afọ debele unu nọ n'akwala na-azụ unu nri, na-echekwaba unu, na-edu unu, na-enye unu amamife arụ ike. Stem bịa bụ ogwe, bịa bụ ike Igbo ji asụ asụsụ jikolufani. Ọgụ a na-anọ kịta iji wee nwere onwe anyị. Ịwa stem nkụ anyị ama nwenwe onwe anyị, mana ọ bụrụ na ịhapụ stem ọ kwụsie ike Igbo ga-akwụlụ. Ọnya stem bụ nke gbasara anaka bụ ya bụ nke bụ njala bụ ya bụ nke bụ ogbe bụ ya bụ nke bụ mkpụrụ bụ ya bụ nke bụ ibe. Ọnya bụ ọjị n'ala Igbo. Ife ọjị nyere Igbo na ife Igbo natala ọjị dị omimi. Na ọ bụrụ na onye Igbo aghọta ife bụ ọjị, ọnya mere na onye dị njọ, onye dị obi njọ ama ntinye nsị n'ọjị weli debele onye Igbo ibie. Onye Igbo ibe gị rie nsị itiele n'ọjị nke nwa ama mgbana gị ya, ị ga-ata aja wee nwụ. Maka na ana ga-ejide ngị nwa. Ọ bụrụ onye ahụ inyere nsị ka imegideli. Ife imegideli bụ ọdịnala. Biko unu kụtụrụ unu fada aka biko nụnụ. Maka ndị na-esonye anyị ebe a na ndị na-abata dịka fada na-ekwu okwu. Ihe anyị na-agba, ihe amamihe na anyị na-anụ sitere n'ọjị ebe a bụ nke sitere n'ọnụ ụkọchukwu Reverend Father Christopher Chetuya Adunchezo, onye dịka anyị hụrụla kamgbe otu awa anyị na-ebe a na ọtụtụ amamihe si na ọnụ ya wee na-apụta ịkọwara anyị ihe gbasara ọjị. Ọtụtụ ihe ka o kwurula ugbu a na mgbe ọ na-akọwa kedu ihe butere ọjị na ndị Igbo.